ụtọ ọ kapụkwa nzukọ ka anyị na-eme n'ụlọ kara aka ya na Solid FM akara na rekpọm na itoolu ka iwe ka iji weta anyị mana iwe ka ije kiri anyị na Kpakpando TV. Anyị nọ na YouTube, igbukwara ike ije Solid FM, ije na Facebook, ije na ebe ọbụla bagara na awara izikọrịta ozi ị ga na-afọ anyị. Anyị na-ekwu maka ka imi na ọnụ dị ndị Igbo na afọ gara aga nakwa ka ndị ọchịchị ndị anyị zipụrụ si wee na-achị si na ugbu a dịka afọ ọfọ a na ihe ọfụ na ka a ga-esi chekwa Igbo eweta oke ha chekwa Igbo. Ndị ụmụ nwaanyị na-aga ugbo, ụmụ nwoke a na-aga ugbo, ha na-aga na-anata n'udo, agaghị enwe ndị ntọrị, nchekwa tọrọ atọ abụrụ ihe eji anya isi n'ala Igbo. Wee kwuo na dịka Mechi si kwuo na otu Eastern Security Network bụ atụmatụ dị mma ekwesịrị ịkwado nke ukwuu. Na onye na-akwado ya na ọ dịka ewe ihe mere ọkwa ya Mechi ya bụ na mana kedu ịmana ewe ndị si na ehibe ha n'ụzọ iwu kwadoro, oge nụ na-ehibe ndị Eastern Security Network n'ụzọ iwu kwadoro, kedu ka isi chee maka na asị na ndị Amoteku na ndị ọchịchị obodo ha hibere nke otu ahụ? O nwere mgbe iwu hibere si bịa gbuwe ndị Igbo? Kedu iwu hibere na nwaanyị Igbo jee n'ugbo ndị na-akpa ehi bịa ebe a wakwu ya dinye ya n'ike? Kedu iwu hibere na ndị Igbo nọ na be ha dịka mgbe ndị ụzọ ụwa anyị nọ na be ha ndị na-akpa ehi eje na Nimbo wakpo ha gbuo ọtụtụ n'ime ha? Kedu iwu hibere ya? Ihe a na-ekwu bụ ndụ. Ọ bụrụ mmadụ dị ndụ okwuo maka iwu. O nwere iwu ka m gwa gị, Chineke nyere onye ọbụla ikike ichekwa onwe ya. Ị na-anụ ya na-agwa gị? Ihe a na-ekwu bụ na iwu a nwere ike ịchịkọnata ha ọnụ, ya bụ ha gafee ihe iwu kwa ka ha ghara ije emebe ihe ọzọ. O nwere mgbe ha pụtara, ha pụtago kwuo na ha pụtara ka ha nụsa ndị obodo Naijiria ọgụ. O nwere mgbe ha pụtara ka ha nụsa ndị amị Naijiria maọbụ ndị na nchekwa obodo ka ha chọrọ ọgụ. Ha sịrị na ha chọrọ ịbịa chekwa ime ọhịa. Nwekwa mgbe a sị na ha ga-apụta na obodo mepere emepe nọ n'ime ọhịa ebe a na-akọ ugbo, ebe ndị ime obodo na-eme ihe na-eme, a na-awakpo ha, na ebe a ka ha ga-anọ wee hụ na ndị niile bụ ndị ekperima na-enye ndị Igbo nsogbu n'ime ọhịa. Ka m gwa gị na be anyị nwechara ndị nche obodo. Ị na-ahụta ndị obodo hiri ma mụnwa na-etolite, anyị chechara nche anwa o ruo oge mbọsị o ruru gị unu ada arahụ ụra, unu a na-akpagharị. Afọ onye na-akpagharị n'abalị ajụọ ya ajụjụ, kedu onye bụ, kedu ebe ị na-eje? Ọ bụrụgodo onye ama asị kedu ebe ị na-eje n'oge dị etu a, ọkpọwa onwe ya onwe ihe mere asị na afọrọ dị etu a dị etu a. Ihe ọzọ ha gbadoro ụkwụ bụ iwu jikọtara iwu ụwa na iwu osinachi, na mmadụ agaghị akwa aka kedu aka mmadụ abịa na-egbu ya, na onye ọbụla nwere ikike iwu nyere mmadụ ibugoro ụzọ zọta ndụ ya chee onwe ya na onwe ha ka ha na-echegodo, na nke a bụ iwu zụrụ ụwa ọnụ. Ọkụ dakwasa nne na nwa na nne ga-eburugodo ụzọ tipuo nke dị ya na-arụ tupu ọma mmadụ izo onwe ya bụ ihe izogodo onwe ya bụ ihe burupụta ụwa. O nwere ada asụrụ oyibo, ada ọ dị eme ya ka ọ dị gị mma. Na mmadụ ekwesịghị na obupụta isi a na-egbu ya, ọ gaghị emegharị izo onwe ha ka ha na-efuru ndụ m a bụrụ ihe m ga-abịa jụwa gị ma ọ dị gị mma, ma ọ dịrọ gị mma. Ndụ m a bụrụ ihe m ga-abịa jụwa gị ka isi wee chọ ka m mee ya. Ndụ m bụ ndụ m. Ọ masịrị m ka m hazie onwe m ka a ghara ịnwụ. Ihe ọbụla ga-eme m ka a ghara ịnwụ, m ga-eme ya. Ihe ọbụla ga-eme m ka m nwụọ, m ga-egbochi ya. Dịka ihe a na-atinye n'ọnụ ebe ị na-eje, ndị na-abịa ebe ị nọ. Ọ bụrụ na ị na-aga n'ụzọ, mmadụ eburu moto ụgbọala bịawa ebe ị nọ chụwa gị, ị ga-agba ọsọ. Etu a ka o si wee dị ichekwa onwe bụ iwu izizi. O nwere nke ga-adapụta ịgbawa ọsọ, nwere nke ga-adapụta ịnụba ọgụ. Ụzọ ọbụla ọ ji ichekwagodo onwe gị. Agwa gị a na-anụ ọgụ na nchekwa, a na-agba ọsọ na nchekwa, mana ndị chọrọ ka ị gbaa ọsọ gbaghara be nna gị ka ebe ị ga-agbajizi. Amechi na nke nkịtị ya agbape ekwentị na ndị ọzọ dịka o si dị, kedu ihe ị chere na ndị Igbo na ndị na-achị
ezipụgasị na-anọchite ya n'ọkwa dị iche iche na a ga na-atụ ya ha n'aka n'afọ afọ a batara n'ime ya. N'uche nke m na-egbughị oge, onye ọbụla were eze ire gụọ eze ya ọnụ ọgwụ. Isi na ịbụ onye ọchịchị ma onye ndu Igbo, duru anyị gawa n'ihu, duru anyị gawa n'ụzọ ziri ezi. Ị na-eche maka onwe gị, buru ụzọ chewe maka Igbo. Ebe ị pụtagoro si na ị na-edu ndị Igbo, ya bụrụ ezigbo odudu, ya bụrụ na ị na-eme ihe a site n'ịtụ usi wee nụọ gị ọkụ n'obi, ya bụrụ na ihe ọbụla ị na-eche, ihe ị na-ekwu, ihe ị na-eme izizi na ọ gbasara maka Igbo, ya bụrụ na ịfụrụ onwe gị ka onye Chineke wepụtara ka ọ haziere Igbo ihe, ka ọ ga-abụ imechara ihe ị na-eme, imecha ihe na-eme, mgbe Chineke ji wee kpọọ gị, igborote gị, a na-asị na onye a bụ onye ndu anyị nwere. Ọ ga-amasị anyị ka ndị mmadụ nwụmiri ndị a na-edu edu ka ihe a ga na-emekwa n'afọ a. Mana oge anyị nọ ị na ebe a kwuo na emekwara ya na oge ị na-eme emume nke gị, n'oge ruo na ndị a na-edu ga na-ajụ ajụjụ nke ha, na-ajụ nekwa ihe ha chọrọ, na-eji gasị na ebe ụlọ ọrụ ha na-ajụ ha ajụjụ na-achọrọ ihe dị otu a. Gịnị mere na emebeghị ihe dị otu a? Na-ekwere ha nkwa na ha banye n'ọkwa na ga-emere ihe dị otu a. Ndị a na-achị, kedu ihe ha ga-eme n'iji nweta oke ha? Ndị a na-achị ga-emepe anya. Ndị Igbo si na oke a na-eri onye nwe ya mụ anya. Ka a mara na ndị na-achị ha bụrụ ndị mba ọzọ, na ndị na-achị ha abụrụ ndị ewetara ka ha gbawara ha odibo, kama na ndị na-achị achị bụ odibo ka ha na-agbara ndị mmadụ, na ọha mmadụ bụ ndị nwe obodo, na ndị na-achị achị bụ ndị na-ejere obodo ozi. Onye na-ejere gị ozi, ị nwere ikike iji ajụjụ ka o si wee jee ozi idunyere ya. Onye nọ na gọọmenti, ọ na-eji Abuja na ọ na Enugu arụ ọrụ obodo, ọ nata dịka mmadụ one n'oge ekeresimesi a, oge ezumike a onye ọbụla nọ, mmadụ one ka ndị mmadụ je na be ha wee nweta, wee jụọ ajụjụ, ha wee kpaa nkata, wee gwa ha ekwetu anyị si eje, ekwe ihe na-akpa na ụzọ adịghị na beda, mmiri adịghị. Ndị obodo kwuo okwu nwe ka o si wee masị unu, manya abụna nọ mkparị, manya abụna nọ ịkọ ọnụ, mana jụọ ajụjụ na onye ajụjụ adịghị ehi ụzọ. Ịjụọ onye na-ejere gị ka o si eje, ọ kọwarị gị, ma onye a na-anọchite anya ga-ajụ, onye na-ejitere ndị mmadụ ga-akọwa etu o si wee je. Maka na enu na ana bụ ihe kpuchiri mmadụ. Onye nọ n'ala nọ n'ala, onye nọ n'elu nọ n'elu, ma agha emekọ ọnụ, amara etu o si eme. Ndị obodo jụọ ajụjụ. Daalụ. Ọ bụ olu Amechi Ugwuelu ka ị nụchara. Ugbu anyị ga-agbapụzi ekwentị ka anyị wee si tinye ọnụ n'okwu, gwa anyị ihe ị chọrọ n'afọ a n'aka ndị ezipụrụ na-achị, nakwa ndụmọdụ ị ga-enye gbasara nchekwa obodo nke ihe nke ịnụ maọbụ na ịnụgo Eastern Security Network. Ọ bụghị ịkọ ọnụ, ọ bụghịkwa n'ịba mba. Ana m ekene ndị niile na-eme na ala Igbo na-adị mma, na obodo ha na-adịkwa mma. Na-ekenekwezi nwanne m nwoke Agụba ndị Nze nke mbụ na mbụ na Ogbeke na Ukuruta na-agba anị n'ime Kano West. Embassy Taylor, ọ ga-adịrịrị gị na mma ezi nwanne m, maka na ihe na-eme karịrị. Isi na udo ga-adịrịrị na Ogbeke na Ukuruta, wee na-agbachi mbọ ya ike, nwanne asị na Chukwu ga-echekwa gị. Agụba Nze, ọ ga-adịrịrị gị na mma, okwuliwe obodo ya gaziere gị. 09977011109 ya bụ, maọbụ ịkpọkwa na 09902231109. ị nwekwara ike ịkpọ na 07050791009. ka anyị na-anụ nke ị na-ekwu. Gwa m afọ gị na ebe iche akpọ. Ekele gị nwanne, ndị ka email. Mụ aghọta nke ahụ, gaa n'iru. Ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị anyị niile ma nwanne o. Gaa n'iru. Ụzọ ndị na-ego anyị sijere ego anyị ka ọ na-adaba anyị na ha. Ọ dị mma otu a. Ndị na-ego anyị ka duru anyị na ofu onye oru a na-ara azụ, nkwanụ ndị oru ka a na-ara azụ. Ọ bụkwana ndị isi niile edu anyị, mana ịla anya ndị Igbo.
na-eme ka ọsọ ihe ndụ gị nwa anya emechasị nọ ndị Igbo ka a na-emechitere ọnwụkwa n'otu ahụ ị na-eme ihe ị na-eme ya nọọ ndụ ndị ojii ka ị na-agara ozi ị na-eme ya n'ụzọ ndị ekwesị eji ajụkwara ajụjụ ikwuo ihe mere tinye ihe n'ọji okwu n'ọ ihe aha ihe kwutere ka eji eme ọ ma ele-eme ọzọ ele-eme ọzọ echekwa eme nke ji anyị mma mba lekwa ụzọ eji esi ngwa daalụ nwanne ka ndị ọzọ tinye ọnụ ndị ọbesi onye daalụ ka ndị ọzọ tinye ọnụ gwa m afa gị na ebe ishi akpọ ekelekwa gị nwanne ndị ebe ishi akpọ na afa gị o daalụ nwanne m ya gaziere gị o gwa ya afa gị na ebe ishi akpọ nwanne o ee ọchụ ya emere aka ogbuzuru anyị dọ ije anyị anyị ma ọgbọ ọfụ ọ bụ ya ka anyị na-efu nwanne ndị fụtara ọfụ bụ akpọrọ onwe Eastern Security Network na ọ bụ n'ime ọcha ka ha ga na-eke na-arụ bụ igbu motosaịkụl na mkpagharị ma ọ na-abalị ebe a na-enye mbiri onwere ihe ọbụla ha na-arụ ebe ọhịa ndị ojii Awụsa na-atagbuta ihe ndị na-arapụ n'ugbo dịka ndị ọbụla ha na-eru ofe ihe ụzọ ọbụla ọdị na ha na-ata ya ka ha na-enye ezi ama mbụ ha nwa na-ata ya n'aka ha ihe ndị a biko na-eme na Enugu a biko ndị nwere ndị ebe ọhịa ha na-ebe ya anya ngwa daalụ nwanne daalụ mana unu ga-achọ isi ejekọwarị na-awaanị bụ unu ndị na-echekwa ya ahụ na ọrụ ka ha na-eme ka ndị na-ara nke bụ eziokwu na-agba anụba anyị ebe m na-afụkabegara dịka isi akwụ bụ mfụ ụfọdụ yiri akwa uwe ihe yiri ha na-agba ọgbatumtum mana enwe ike ịma na ekere ọrụ eke ewe ike ọ bụrụ na ewe ndị ha ji edebe n'ime ọhịa na-arụkwa ọrụ ha na-arụ n'ime ọhịa ọ bụla dị n'abalị ndị Awụsa na-ekwugharị na mmadụ n'abalị ọbụla a na-ekwugharị mana gọọmenti steeti ya pụtara n'anya ọ dị mma nwanne ekwenụrụ ihe a ma echi kwuru na oge eruo na ma ndị ziri ezi ndị a na-achị ga na-eji ajụ ajụjụ na ọ bụ ejuzi onye isi ha wee weta akwụkwọ eji hibe ha dị na-ajụ ha ọ dị mma ha a na ha anụ ya ọ ya ka anyị ji si ka anyị kwuo ya ka a mara ka ebido n'ahịa achọgba ewu ojii mgbe chi na-ejibe daalụ afa gị na-ebe ishi akpọ o gbubiela ka m were ya nke gwa m afa gị na-ebe ishi akpọ adịkwa m oyi nwanne ndị ka ị mere i nwekara afọ Igbo nwanne ee ọchụ ya o gbuziri mere aka anyị dịkwa oyi nwanne ọ ga-adịrị anyị niile na ama nwanne ndị m ka ndị ama akpọkwa udo iya afụ ma ana m ekele Chineke na anyị nwere ego ka gị asịrịtụwa m isoro ọ na-efu ego ịtacha anya mana ebe m chọrọ iri ọgbata n'ime eburu ihe ndị ike sekuriti netwọk ahụ kwado na anyị fọhet maka ịma na-achụ n'ọgụ ime ọcha ka ya ga na-eche ego nkwadobe ụmụke otu aka na-agbagirike a na-eti mkpuchi n'ọdụ ofe mana anyị ma nke na-eji ofu ana m asị na-eketara ha uche ji guzobe ndị ahụ ya biko papa ndị gọvanọ ọka anyị ga-esoro nkwadobe dịka onye nọ studio kwuru si na ebe ọbụla nwachibịa
ya kpọrọ nwa toro ụlọ n'ọbụ ife achọ amasị ịgba egochi ahụ n'ụlọ afa Jizọs. Ise daalụ nwanne o daalụ dịkwara gị ezigbo mmadụ ọ dị mma anyị ga na-eweli ya wee na-aga gwa m afọ gị na-ebe ishi akpọ nwanne mmadụ ndị ka email ọ ga-adịrị gị na mma afọ gị na-ebe ishi akpọ ama ọ dị mma Nnamdị ndị ebe ishi akpọ nwanne o gaa n'iru ise ọmọdé mgbe ewepụrụ ihe a kpọrọ instant ndị mmadụ gburu agha megide ya ndị be okenye ndị ọrụ na-ekwu ndị be ndị okenye ndị dị mma ndị okenye dịkwa mma maka na ihe ọrụ e mere n'obodo ọbụla mmadụ niile ka ọ ga-adịta mma ana m anụ ya onye ọdịghị mma onye ọdịghị mma ya ga-edanye n'onwe enwere onye ọwụ ndị ala adịghị mma enwere ndị ala adịghị mma ebe niile onye na-alụ ọ dị mma nwanne ngwa ka ndị ọzọ wee tinye ọnụ chịkọnata okwu gị ụmụnne anyị na-abanye n'ime ọrụ na-eje na-achịkwa ihe a eri ndị a na ndị na-eji ala ebi ha ihe na-azụ ọdụ ndị ahụ nwa mgbe a na-eri nna nkata n'etiti ndị nne anyị ha ihe mmekọrọ anya nwe nke na-adịcha ga-eri elere egwu n'ime ọbịa ọmaka mmadụ na-asị na ọdụrụ mma na iwu ọkwadoro onye obodo nwaanyị gara na onye ya ya nwere nwa ya ngwa daalụ ezigbo mmadụ daalụ nwanne daalụ ọ dị mma anyị ga-ewere gwa m afọ gị na-ebe ishi akpọ bee ya nkenke ekele mgbe nwanne o isi na afọ gị bụ gịnị gaa n'iru maazị ọjị gaa n'iru bee ya nkenke o mba nkenke ka m ga-ebi ya ihe m chọrọ ikwudobe bụ aja n'ihe gbasara ndị na-echekwa obodo ewepụrụ ọfụ n'ala Igbo ọ bụ onye nọ na studio ahụ ekele ya ka o si wee zaa gị ya mgbe a na-egbu mmadụ mgbe a na-ata na-enweghị lọọ a na-emepụta ka enene ya anyị maọbụ lọọ a na-asị ka ene ya anyị dị n'ọda wee ọ bụrụ na anyị chọrọ ichekwa onwe anyị na-eji lọọ ngaba ka ichekwa onwe anyị ama na ndị gọvanọ anyị ata ama laik ya maka ncha niile na-achị ha ga-eme ka onye isi a na ha n'anya ka ha na-agbago n'ọkwa ọchịchị adị na nke a na-atụ ihe nchọ ka ndị na-achị anyị onweghị onye na-achị ndị Igbo na-achị onwe ya onweghị onye ndị na-achị anyị na-eme nwoke na-eme ene ha anya ka ha nee mụ na ha nweghị na-eche na a ga-agba ya ha na ndị Awụsa ha na ha nọ na Abuja na-akpụ ihe ha ga-eme onweghị ha mma ha na-eme ngwa daalụ maazị ọchị daalụ ọ dị mma okwu niile ekwuru ebe a na nke ndị kpọrọ akpọ niile bụ ebumnobi ha ọ bụ ebumnobi anyị nọ n'ụlọ ya ebe a ọ ka o wee dị mma ka anyị na-ekwu mana uche ya adịghị njọ Amaechi na-achịkọta okwu gị ịnọgara ihe ndị mmadụ kwuru maka na oge na-asịsa anyị kwarapụ n'ịchịkọta okwu ka anyị were ya na ebugharịgo afọ ebugharị ọnọdụ ga-abata kịta bụ nke ọfụ ga-eweta agamnihu udo na mmekọ nwanne na nwanne ndị ọbụla nọ emere Igbo ihe etu ọbụla manya bụrụgodo na onwe nke eziri ka ị na-eme mana ihe ọbụla ị na-eme buru Igbo n'obi na-eme ihe ọ ga-abụ ị na-eme ị mara na ọ ga-adị ndị be anyị mma na ọ ga-amịta ezigbo mkpọrọ daalụ olu ahịa nụsoro ugbu a bụ olu Amaechi Ugwuele ndị ọhaodo ji eme ọnụ n'ụzọ pụrụ iche Enugu ezikwara ya ma ebe ọnụ maka ka o si ekwu maka ka o si adịrị ndị Igbo ọdịmma ndị Igbo bụ ihe ọ na-achọ ọ dị mma otu a ka anyị si wee pechaa ya n'ụbọchị nketa onye mara ihe na-ese okwu ya mere ya ndị be anyị chọrọ ndị ezipụrụ ka ha mere ha ihe ọma n'afọ a gịwa na ezipụ mmadụ ma ọ bụ a na-achị ị ga na-ajụ ajụjụ
onye iziri ozi ka o si ejere gị oje. Ya bụ na oge ndị mmadụ ga-ejikọnata ọnụ wee jiri udo na amamihe wee mee ka ala Igbo dị mma, ka nchekwa zuru oke wee bịa n'ala Igbo eruo na ya bụ onye mee nke ezo na ọ bụrụ ị na-abụ unu na-atamu ije kwuo ya ka ị kesiri ịkwa bụkwa ịnụ ọgụ na ịgba mgba, kama kwupụta ya ka okwu ghara ịnọ gị n'afọ wee gbapuo na ọ bụ ikwuo ya ọ pụọ ejikwara okwu gị mere ihe, mana onye anọ n'ọgụ ka ejiri amamihe ma jụọ na-ajụ ka esi achị, ka ejiri amamihe na-echekwa ala Igbo na-emekwa ka ala Igbo dị mma. Mmepụ onye mara ihe ọ ga-eme ka ala Igbo dị mma ya mee ya. Ọ bịara igbu anyị ga-egburiri onwe ya, maka na ọ na-adị mma mmadụ ịnọ na be ya nọpịa mkpụrụ ihe wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma echi ọkwa elekere ya na anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche. Ma jee sonyere anyị na Kpakpando TV, anyị nọ na YouTube, jekiribe ihe niile nke anyị na-eme ebe a. Ọ ga-adị nwoke ma dịrị ebe a sị na ilu ebe a sọbskraịbụ ma ọ bụ gwa ndị obodo ndị ọzọ na mba ụwa dum na Kpakpando TV bụ ebe a nọ. Abụ m Chizzy Ani Chidimma anọgoro Nwandị Ife, ọ nọgoro ebe a wee na-ahazi ihe ka Oziọma Ejiofor ya bụ ijele nwaanyị wee bataza ka ha duru onwe ya na-aga n'oge nke ha, maka na ọ bụ onye metụ ya etu ibe ya ya emetụ. Dịka m si kwuo na amara na abụ m Chizzy Ani ka ọ dị na-echi o. Ana m alụ